Darụ ezi enyi, obi dị anyị ụtọ na ịrọrọ isonyere na GCK kwa ụbọchị nke ụbọchị nke taa. Ọ na-amasị anyị ime ka ndị mmadụ wee mata onye Kraịst bụ. Taa bụ ụbọchị ị ga-anwachapụta mgbanwe ọhụụ, ihe ịrịba ama ị ga-eji anya ọhụrụ wee ghọta ma hụ okwu nke Chineke. Ka anyị sonye n'ikene Chineke ekene n'ihi ihe nke ọ ga-eme n'ụbọchị nke taa. Mmadụ na-enwe mmasị n'egwuregwu nke ịnya ihe ọgbatumtum, dịka otu enyi m na-enwe mmasị n'ime nke a. Ọ na-aga ote aka, ọ bụ onye nke bụ ọka nwee ntụkwasị obi n'ime ihe nke a. Ọ bụ onye mee ka o nwee ike ma nwee ume n'ime ihe nke a. Njem anyị na Kraịst dịka anyị na-amụta itinye okwukwe anyị n'ọrụ, ikwere maka ụgwọ nsọ, ịnata ihe rịba ama na agamniru a na-atụ anya anyị ga-enwe okwukwe gaa n'iru n'ebe Chineke nọ, bụrụ ndị ga-eji okwukwe wee na-eso Chineke. Naanị Chineke ka anyị ga-eji okwukwe wee na-eso. Anyị agaghị adabere na okwukwe ndị ezinụlọ anyị ma ọ bụ ihe ndị anyị nwachapụta na mgbe gara aga. Anyị ga-abịakwute Chineke ịnara ọzụzụ site n'aka ya, ịhụ ihe Chineke na-eme n'ime ndụ anyị kwa ụbọchị. Anyị na-abịakwute Chineke ịnwe anya ọhụrụ nke ịhụ ụwa a dịka ebe anyị ga-eme ihe pụrụ iche wee nyere Chineke. Anya n'akwụkwọ Jeremaya isi nke 1 amaokwu 12 na-ekwu okwu maka ihe Chineke na-eme. Otu a ka onye nwe anyị sịrị m, ị hụrụ nke ọma, ị hụrụ nke ọma. Ọ bụrụ na ịhụ mgbaghara mmehie ka ọ na-abịakwute gị n'abalị a, ị hụrụ nke ọma. Ọ bụrụ na ịhụta nzọpụta ka ọ na-abịakwute gị n'abalị a, ị hụrụ nke ọma. Ọ bụrụ na ịhụta ọgwụgwọ nsọ ka ọ na-abịakwute gị n'abalị a, ị hụrụ nke ọma. Ọ bụrụ na ịhụta ebere Chineke na ịhụnanya Chineke, obi ọmịiko Chineke ka ọ na-abịakwute gị n'abalị a, ị hụrụ nke ọma. Ọ bụrụ na ịhụta ihe ịrịba ama iji anya nke okwukwe wee hụta ya, ị hụrụ nke ọma. Ọ bụ na ịhụ ọbụnadị ụsa nke ekpere gị, ogbugbo nye nsogbu ị nwere, ọ bụ na ịhụta ya dịka o si na Kraịst na-abịakwute gị n'abalị a, ị hụrụ nke ọma. Na ịhụghị nzọpụta nke ị hụrụ, ihe ịrịba ama nke ị hụrụ, nnapụta nke ị hụtara, ọ ga-abụ oke gị n'abalị a n'aha Jizọs. Otu a ka onye nwe anyị sịrị m, ị hụrụ nke ọma, n'ihi na m ga-eme ka okwu m gaa ngwa ngwa wee mee ka o guzosi ike. Ọ ga-eme ka okwu ya bụrụ nke ga-abịa ngwa ngwa. Ọ ga-emezu ya na ndụ gị n'abalị a. Toonu Chineke, nzọpụta dịrị gị n'abalị a. Etoo m Chineke, nzọpụta dịrị gị n'abalị a. Nzọpụta ahụ bụ nchegharị. Ọ ga-enye gị akwụkwọ ikike nke ga-akpọba gị n'eluigwe. N'anya na Luk isi 1 amaokwu 37. N'ihi na n'ebe Chineke nọ, ọ dịghị ihe a na-apụghị ime. Ọbụnadị ihe omume gị kwere omume n'ebe Chineke nọ, nsogbu gị onye nwe anyị ga-egbu ya n'abalị a. Ọbụnadị isi Chineke anyị ga-emepe anya gị n'abalị a. Nkwarụ arụ nke ị nwere, onye nwe anyị ga-ekegharị gị n'abalị a n'aha Jizọs. N'ihi na n'ebe Chineke nọ, ọ dịghị ihe a na-apụghị ime, ọ dịghị ihe a na-apụghị ime, ọ dịghị ihe a na-apụghị ime. N'amaokwu nke 45, ngọzi ga-adịrị onye ahụ nke kwere, ngọzi ga-adịrị onye ahụ nke kwere, n'ihi na a ga-enwe mmezu ihe ahụ nke a gwara ya site n'ọnụ onye nwe anyị. N'abalị a, a ga-enwe mmezu na ndụ gị. A ga-enwe ihe mmezu n'abalị a. Na-asịghị jee bịa tata, ị ga-eburu ihe ịrịba ama gị wee laa. Gịnị bụ ihe omume a nke onye nwe anyị ga-emezu na ndụ gị? Nke bụ tata, dịka ị kwere, a ga-enwe mmezu bụ ihe ndị ahụ ka onye nwe anyị gwara gị. Nke mbụ, ị ga-abụ onye nwere onwe gị pụọ n'oru ịnyagba niile
ihe ọbụla nke eji kechie gị, ọbụladị akparamagwa ọjọọ nke kechiri gị, tata a ga-enwe mmezu nke ịbụ onye nwere onwe ya kpamkpam. N'abalị a ịnwerego onwe gị, ọbụladị tata ịnwerego onwe gị. Nke abụọ, a ga-azọpụta gị wee nwogharịa gị n'ebe o zuru oke. Ndị si na ha agaghị ahụta nnọọ nwogharị nke Chineke na-eweta, na onye nwe anyị emetụwo obi gị aka, ndụ gị abụ nke nwogharịrị. Ihe ndị ị na-ekwu na mbụ ị na-ekwuzi ya, ebe ndị na-aga na mbụ ị naghị agazi ebe ahụ ọzọ. Ihe ndị na-aṅụ aṅụ ị na-aṅụkwa ihe ndị ahụ ọzọ. Ihe ndị na-ese ịdị esezi ihe ndị ahụ ọzọ, n'ihi na ị bụ onye kere ọhụrụ. Ọ bụrụ na mmadụ ọbụla dị n'ime Kraịst, ọ bụ onye kere ọhụrụ. Ihe ochie niile agabigawo, nye ka nnu eme, ihe ndị ọzọ abụrụ ihe ọhụrụ. Akparamagwa gị ga-abụ nke ọhụrụ, ndụ ị na-ebi ga-abụ ihe ọhụrụ. Ọbụladị ihe ị na-egosipụta dị ka onye na-ebi ndụ ga-abụ ihe ọhụrụ, n'ihi na mmezu nke onye nwe anyị bụ nke mbụ, ị ga-abụ onye nwere onwe gị pụọ n'oru. Nke abụọ, ị ga-abụ onye a zọpụtara nwogharịa n'ezie. Nke atọ, mmezu nke onye nwe anyị, ọgwụgwọ nsọ na ime ka ị bụrụ onye mere ka o zuo oke. Etoo m Chineke n'abalị a, too m Chineke n'ihi gị n'ụbọchị taa. Ọ ga-eme ka ị bụrụ onye nwere onwe gị. Ọ bụrụ na ị kwere, ọ bụrụ na ijidesi osisi ahụ ike, bụ mkpa iji aga ije dịka ị na-adabere na ha, mana mgbe ị matara na onye ahụ bụ onye kwere nkwa adịghị ada ada, ọ ya mere ị ga-etufusị mkpa ndị a ị ga-aga ije. Dịka a ga-asị na ị na-amụ otu esi aga ije, a na-asị gị jisie ike jisie ike, onye nwe anyị ga-eweta mmezu ga-eme ka ị nwere onwe gị n'aha Jizọs. Ọ dị ka ị na-eke ihe okike na-arụ gị na-eme iji enweta onwe gị, mgbe ị matara na Chineke ga-eweta ihe mmezu, ọbụnadị mkpori ndụ nke mmezu na ihe arịba ama zuru oke dị ebube ka onye nwe anyị ga-eme na ndụ gị. Ị ga-atụfusị ihe ndị a ikedoro n'arụ gị, ọbụnadị okwu nke dị mkpụmkpụ. Ọ ga-etopụta ihe ahụ nke na-ekweghị omume na ndụ gị, n'ebe ọ dị na ntụmadị ha ga-abụ nke ga-ekwe omume na ndụ gị. A ga-enwe ihe mmezu, nnapụta na ọchịchị isi, nnapụta ike ọchịchịrị niile nke kechiri gị dịka mmadụ, dịka anyị ga-akpọ aha Jizọs. Ike ọchịchịrị niile ndị a ga-esi na ndụ gị pụọ. Mgbe ha ga-anụ aha Jizọs, ha ga-agbapụ ọsọ n'aha Jizọs. Ọ bụghị naanị na ị ga-enwe nnapụta, ị ga-enwekwa ọchịchị isi n'ezie. Enwere m nnapụta, enwere m nnapụta. Onye nwe anyị mee ka o guzosie ike na ndụ gị n'aha Jizọs. Ndị enyi m, ka bụ ihe anyị na-amụta n'ihe omume nke ụbọchị nke taa. Nke mbụ bụ na anyị ga-ahụ ihe ịrịba ama n'ebe ọ pụtara ihe n'ime ndụ anyị mgbe anyị bịakwutere Chineke n'ime mmụọ na eziokwu. A ga-atọpụ gị n'agbụ na mmekpa ahụ nke mmehie mgbe ị nwere onwe gị pụọ na mmehie. A ga-agbanwe ụdị ndụ nke ị na-ebi dị ka nwa Chineke. Mmekọta gị na Chineke ga-adị ọhụụ. Ị ga-abụ onye a ga-atụgharị ndụ gị, gbanwee ndụ gị n'ebe ọ pụrụ iche, n'ihi na Kraịst na Chi n'ime ndụ gị. Werata isi gị, mechie anya gị. Onye nwe anyị chọrọ ka ọ gbaghara gị mmehie gị niile nke ị meworo na ndụ a. Ọ chọrọ iwetara gị nnwere onwe. Ọ chọrọ gị inye gị nnapụta zuru oke n'ime mmụọ gị na anụ arụ gị ebe ọbụla ị nọ. Ị chọrọ nzọpụta ahụ, ndụ ebi ebi ahụ, nzọpụta ahụ ebe ọbụla ị nọ. Wenie aka gị elu, si onye nwe m, anọ m ebe a.
ọ na-agụ m agụụ, enwere m ọchịchọ, achọrọ m mgbaghara, achọrọ m nzọpụta. wenie aka ahụ enu. Ọ ga-enye gị udo nke obi, ọ ga-enye gị ọṅụ nke nzọpụta, ọ ga-ede aha gị n'akwụkwọ nke ndụ n'eluigwe. Ekene gị onye nwe m. ga-ekpere gị ekpere ugbu a. Nna, n'aha Jizọs dị ukwuu, ebu Chineke na-ahụ n'anya, Chineke onye ebere, esi na ị ga-egosi ebere nye mmadụ niile, na onye ọbụla nke ga-abịakwute gị, ị gaghị ajụ ya, ị gaghị achụpụ ya. onye nwe m, ndị a niile bụ ndị bịakwutere gị, na-adịghị onye ọbụla ị ga-achụpụ, gbaghara ha niile n'ụba n'aha Jizọs. hichapụ ncheta niile nke mmehie ha. onye nwe anyị, ana m ekpe nye ha nnwere onwe, na ha agaghị alaghachi azụ na mmehie ndị ahụ ọzọ n'aha Jizọs. amara nke onye nwe anyị bụrụ nke ga-eru na ndụ ha ugbu a. nzọpụta nke bụ ezie, nke siri na gị, bụrụ nke ga-eru na ndụ ha. nye ha udo na ọṅụ nke ya na nzọpụta so abịa. mee ka o guzosi ike na ndụ ha niile ugbu a n'aha Jizọs ka anyị kpere. toonu Chineke, emewo ya. wenye otu aka gị enu, bikwasị aka nke ọzọ n'onwe gị. Nna, anyị ekene gị, ịbụ Chineke onye na-ahụ n'anya, Chineke dị ukwuu, onye na-apụghị ịda. onye nwe anyị Jizọs, ịbụ onye nzọpụta, ịbụ onye ọgwụgwọ, ịbụ onye mgbapụta, ịbụ onye nnapụta. onye nwe anyị, ekpe m nye mmadụ niile ugbu a ga-anata nzọpụta ha na ọgwụgwọ ha n'aha Jizọs. nata nnapụta gị n'aha Jizọs. nara ihe ịrịba ama gị n'aha Jizọs. nnapụta pụtara ihe nye mmadụ niile ugbu a n'aha Jizọs. anya kpuru ìsì mepee, malite ịhụ ụzọ. onye ngwọrọ bilie, gaa ije. ndị nwere ọgwụgwọ nsọ ma ọ bụ ndị nwere ahụrụ mkpọnwụ n'ụdị ọbụla, aka nke onye nwe anyị na-emetụ gị ugbu a, gaa ije nke ọma, guzoro nke ọma n'aha Jizọs. ntị ochie na ọnụ adịghị ekwu okwu, malite ikwu okwu ugbu a, malite ịnụ ihe ịrịba ama niile nke ndị mmadụ chọrọ. mee ka ọ pụta ihe ugbu a, mee ka o guzosi ike ugbu a na ndụ ha, ka e nwee ihe ịrịba ama na oke nnapụta n'ebe niile ugbu a. obodo anyị niile, Afrịka niile, gabiga Afrịka n'aha Jizọs. emewo ya, emewo ya. anyị kpere n'aha Jizọs. Darụ n'isonye anyị na ihe omume GCK kwa ụbọchị. mgbasa ozi ụwa ọnụ gị na Kumuyi, ịnwachapụtawo Kraịst n'ụbọchị nke taa n'ime ndụ gị. ọ ga-agọzi gị, na-atụsi gị aka ụbọchị ndụ gị niile n'aha Jizọs. ya onwe ya bụ enyi nke nọ nso karịa nwanne. obi na-atọ anyị ụtọ n'ihi na ị na-esonyere anyị n'ihe omume a. ọ bụ iji wee nweta ọkacha mma n'aka Chineke. biko na-esonyekwara anyị na GCK kwa ụbọchị n'ihe ndekwasị nke dị na igwe nke iji wee na-esonye n'ozi a. daarụ, gaa n'iru na-esonyere anyị. njem gị na Kraịst ga-abụ nke a ga-eme ka ọ dị ọhụụ kwa ụbọchị dịka ị na-esonyere anyị. anyị hụrụ gị n'anya, Chineke hụrụ gị n'anya. biko a ga-enwekwa mmasị ma ị gaa n'iru na-esonyere anyị n'ihe omume GCK kwa ụbọchị a. Chineke gọzie gị. daarụ rinne, ka emesịa.